cha Igbo bụ Igbo mma mmanụ unu asana chi asị na ọ na-eme agụpụ ụzọ agụpụ ya bụ na chi efuona. Igbo bụ Igbo ndị ọma ndị Chukwu kere n'ụbọchị ụka mbọchị ekere the catechist asị m nke onye chiri ya megịnị ya zelu anyị gwụchana imetụ unu mma n'ụbọchị taa na ụtụtụ ọmanụ ama m n'ụra ụra bụ eteta n'udo asị na ọ na-eme onye teta ụra ya megịnị ya kelee Chineke ya bụla nke Chukwu mere gịnị ọ bụ ya ka mma. Anyị gwụcha n'ụbọchị taa imetụ unu mma na ụtụtụ ọmanụ nke na-abịara unu n'izu ụka niile unu n'anya unu ga-ahụ na anyị chakara achake anyị agwụchana onye na n'onu ya bụ nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-etu the catechist agwụchana m ebe a ọ bụ sọsọ m na ebe a Ada Jizọs onye Chukwu tere mmanụ onye Chukwu ji mma wee mee gịnị wee saa arụ ọ nọkwa ebe a Ada Jizọs ngwa kpọtụrụ m Igbo nwa na-eke ntị Igbo bụ Igbo Igbo njem ọnụ ana m asị ebe ọbụla ijelu bata ọbụla ifuru onye gị eme gịnị gị gbaba n'ebe a dọrọ mma obibi ana m asị gị kene Chineke gị bụ onye lara uteta n'udo ọnwa gara aga Chineke mee gịnị ka dobere ndụ lukwe n'ọnwa ana m asị gị kene Chineke aka m bụkwa Oriakụ Odoziakụ Ifeọma Odukwe Ada Jizọs 1 n'isi mbido TV anyị adịrị bụ biko asị m nọ ka i were ukwu gị mee gịnị nyoche n'ihi na ihe anyị nwere n'ụbọchị tada bụ isiokwu gbara ọkpụrụkpụ gbara ọkpụ gị gịnị ga-enyere gị aka ga-abara gị uru dị catechist ngwakwa ọ dị mma unu anụgo ka ya bụ nwaada Ifeọma Odukwe Ada Jizọs bụ ụdị mma nke na-agbazi ịbịa dịzi ka onye nwata nwaanyị na-achọ ịlụzi ọfụrụ osi ike agwa onye asa ya bịa etinyekwu n'ego mana inekwa ya na ife onyonyo anyị ga-afụ ka social media platforms anyị na-aga biko achọ ka eme gịnị ka isola anyị na Instagram sola anyị na Facebook sola anyị na Twitter biko onwekwu ihe ị ga-atụnyere anyị tụnye nkwa ajụjụ gbagworugo anya ị ga-ajụ mee gịnị eju anyị ga-azachasị ya dịka ozi wesa ọya dị catechist biko ka ị gwanụ gị isiokwu ka ịtụnye ha azụ ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma dịka Ada Jizọs ji wee kwuo ya okwu anyị ji wee bịa n'ụbọchị taata bụ okwu gbara ọkpụrụkpụ anyị chọrọ ileba anya na ife gbasara ajụjụ dịka nwa okorobịa ọnwa agbọghọbịa na-echọrọ ịlụ di ma ọ chọrọ ịlụ nwaanyị o nwere ụmụ ajụjụ ndị a na-ajụkasị tupu onye a na-eje ebe di tupu ya na-ekwelita aga m anụ ma agaghị m anụ ya ka anyị chi na-ebe anya n'ụbọchị taata anyị chọrọ ile mkpa ọ dị ịjụ ajụjụ dịka na ịchọrọ ichere ịnụ nwaanyị ma ọ chọrọ ịnụ di ije jụkasị ese si ihe dị otu ọ bụ ihe bara uru ya ka anyị chi iti ya n'ụbọchị taata anyị na-asị megịnị were oche wee megịnị nye ukwu gị maka na ya bụ okwu gbara ọkpụrụkpụ ka anyị na-ekwu maka ya anyị na-ekwu maka mkpa ọ dị ịjụ ajụjụ maọbụ ịjụ ese maọbụ ije gbaa njụ dịka anyị ma asị na Igbo na-asụ n'olu onwe ka iji wee ghọta ya ama m na ịghọtara ihe anyị na-akọwa anyị chọrọ ileba anya onye ha na-eleba anya n'ụbọchị taata kedu uru ọ bara kedu ihe bụ ihe nrite dịka na mmadụ chọrọ ije gbaa njụ mmadụ na-achọ ịjụ ajụjụ ebe ọ na-eji ịnụ nwaanyị maọbụ ebe ọ na-eji ịnụ di kedu ọ bụ ihe bara uru ọ bụ ihe ziri ezi onye ka anyị na-eleba anya n'ụbọchị taata ọwụsọ m ha na ebe a Ada Jizọs ọ nwere nọ na ya bụ ofu ụgbọ mmiri na-akwọ ya bụ ụgbọ mmiri na-eje anyị ekwuo na ọtụtụ ihe dị iche iche dịka oge anyị bịara bịa mepee ya bụ oke mmemme n'ụbọchị taata anyị na-achọ ịjụzi kedu ihe bụ uru ọ na-ebute kedu ihe bụ uru na-adị na ya ọ bụrụ na mmadụ gị nwoke jee jụọ ajụjụ ọkwa na nwaanyị jee jụọ ajụjụ ebe ọ na-eje ịnụ di kedu ihe bụ uru dị na ya aka nchi ileba anya Ada Jizọs a na-adị maka itinye okwu na ya bụ okwu dị catechist biko ọ bụrụ na ọkịta aka ị na-abata asịkwana na isi mbido ụtụtụ ọma na mgbe nwebere ife funarụrụ gị biko orukwu gị nye oche biko na ajụkajụrụ eju bara ị na-asị o nwere uru ọba n'ezie ịgba ajụjụ maọbụ ịjụ ajụjụ maọbụ ịgba njụ dịka omenala Igbo si wee du nwere ezigbo uru dị ahụ n'ihi na ọ bụ na mgbe anyị ji jụọ ajụjụ wee jee n'ogbe ahụ wee na-ajụsị nwa m ihe asịrị nwa m nọ kedu maka ezinụlọ a ka ị ka ga-asị eme ka ife a na-eme mgbaka ya nwe mmata na ezinụlọ ahụ ọ bụ ndị na-ezu ori mgbaka ya na mmata na ezinụlọ ọ bụ ndị na-eti nwaanyị ife ịmụ na onwe ndị iti nwaanyị ife nọ n'ọbara anyị anakwa asị na ịma mgbe ụfọdụ a na-asị na enwe omume na-adị n'ọbara na-adị na akpụrụ ya bụ omume ịbatara na onye na-ezu ori o nwere onye na-ezu ori na ezinụlọ ahụ ụfọdụ na-eti nwaanyị ife
ụfọdụ nke ụmụ nwaanyị na-agba akwụna na-agba n'ezi ụmụ nwaanyị anụcha di ụkwụ ama megịnị ha ga-achịrị ụkwụ fa megịnị chịwata n'ime ụlọ a ga-anụ dị ma ụkwụ ha ga-abụ megịnị ụkwa n'ezi ndị aka na-akpọ ọkamma n'ama onwe ndị onye matara o ji wee dị mma ịgba na ịgba ajụjụ megịnị dị mkpa ọ dị oke mkpa na ịjụrụ ajụjụ tupu na-aba anyị na-akpa nwere ajụjụ dum nnọọ n'obi m chọrọ ka m jụọ gị na-asị ụdị ife dị otu a dị katkis aka na-emekwu ya kịta ọ gịnị kpatara na anaghịzi eme na ọ bụ na adara eme ya dịka gịnị aka na-ajụkwa ajụjụ ịjụ ajụ ịma na ụmụaka gị dịka anyị na-ekwusị na o nweke nwatakịrị ịfụ nwoke maọbụ nwoke fụ nwatakịrị nwaanyị ọ basị hey dad I have seen the girl I want to marry. ịma na ya bụ ihe a ya bụ okwu o nwere ka o ji wee dị mana o nwere nke ọzọ ka na-agba m n'obi maka abịa dịka na omenala Igbo ọ na-adazi mmiri ịmakwa na nke na-aka agba m n'obi bụ na o nwere ọtụtụ ụmụ afọ Igbo ndị ṅụrụ mmiri ara afọ Igbo ha ṅụsịa abịa na ime obodo atụrụ anyị bi dịka na-ebiara ka ije nụọ nwaanyị kịta asị na ọ bụzi na obodo a ka a ga-anọ wee anụ ebe a mee ihe niile onweghị ga-asị kedu ebe onye a si pụta ka ebe onye a si wee pụta ya bụ ụmụ Igbo ahapụzie omenala eji wee mara anyị na-emezi omenelu ga-efu na ọtụtụ ihe dị otu a na-eme ọtụtụ mgbe ya bụ nwoke nụcha nwaanyị ma ọ bụ nwaanyị nụsịa di efu na ha ga-anụ ihe dịka afọ 2 na afọ 3 ha agbasasịa ya bụ gịnị esoghị omenala Igbo ndị na-eme ihe anyị nwere ka anyị si eme ihe anyị nwere omenala nwere ka anyị si eme ihe maka na ọ na-mfụchi ụmụ ihe ndị dị otu ọtụtụ oge dị iche iche ọbịa ihe na-ewute m na-egbu m anya mmiri maka o nwere ebe ọ sị m bịa emee ihe mfere ọnụ dịka ka m bịa kwuchitara ha okwu dịka ebe a na-agba nkwụ nwaanyị ka m lụrụ ebe a bụ n'ọbụ n'ime obodo atụrụ ka a nọ na-eme ya bụ ihe hapụzie ana Igbo m na-ajụ onye a na-anụ nwaanyị a o jekwara jee jụọ ajụjụ kedu ebe onye a m na-anụ ka ebe o si wee pụta onye o nwekwara nne na nna o nwekwara ụmụnne o nwere ndị ndị isi kara kwara ụmụnna nkwara ndị okenye n'ezinụlọ nwere ike isi na-ekwu onye na-anụ anyị tụwo na azụnụwa nsogbu adịrị gefu na ọtụtụ ihe na-eme ụdị ihe a emego ọtụtụ ezinụlọ aghasa maka Igbo ọma na-ege ntị ife anyị ji wee na-eweta isiokwu n'ụbọchị abịa anyị na anyị n'anya n'ihi na abụ m nne the catechist bụ nna biko anyị n'anya n'ihe na-eme n'obodo anyị wee mara ka anyị si eme na mgbe ochie na wee na-ajụ ajụjụ ya butere na ezinụlọ na-aga siriri werere na mgbe ochie mana kịtazi tigbuo eme gịnị zọgbuo ya n'ihi na megịnị na anyị na-aza ajụ ya eme ekwere ife anyị kwesịrị ime iko ịbụ nne tupu nwatakịrị nwaanyị a na-aba n'ezinụlọ biko jụọ ajụjụ nke bụ nna nwanne m nwoke biko jụọ ajụjụ ọ gabụ nwa agbọghọ ebu nwa okorobịa nke tozugoro nnọọ ịnụ nwaanyị tozuo ịnụ di biko tupu ị na-abanye n'ezinụlọ biko saa anya gị mmiri jee jụọ ajụjụ mara ihe ha na-eme n'ihi na ọ na-ebute ọnwụ ọ na-ebute mkpagbu ọ na-ebute nsogbu ọ na-ebute amụtaghị nwa ọ na-ebute ihe ọjọọ dị iche iche biko ka ị ghara ikoro ihe na-emarụ ome gịnị kụnye n'isi ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma unu anụgo ka anyị ji wee tapịa ya n'ụbọchị tata ama m gị bụ onye nọ na-ege anyị ntị na-ekiri anyị n'ụbọchị tata ama m na o nwere ofu ihe ị mụtara n'ụbọchị tata ya bụkwa anyị kwuru anyị ya bụ isiokwu anyị abịara na njedebe ma a sị na ọ na-eme ụfọ ji fọ ụfọ a na-afọ ya bụ anyị na-asị gị ọ ga-adịkwa n'izu ụka ọzọ mgbe anyị ga-awụcha ebe a imetụ unu mma na ụtụtụ ọmanụ tupu anyị na-apụ Ada Jizọs kene na Igbo bụ Igbo Igbo njem ọnụ Igbo na-azụ mba Igbo na-emepe obodo asị gị mee gịnị nke onye ji ya mee gịnị ya zere asị na ife na-eme na-edi mma ịma gị mee gị asị gị jide ka iji ma gịnị ịma na ife na-eme na ọ dị mma mana asị gị raa ka iji ịma na nke na-eme gịnị na ọ dịrọ ma biko ana m asị gị Igbo ụmụ anyị na-efe Chineke tụkwasị Chineke n'obi mee ihe kwesịrị imenụ ọ ga-adịrị gị mma ọ bụ ụtụtụ ọma na ineze ya n'ife onyonyo ị ga-afụ ekwentị anyị ka ọ na-aga biko onwe ihe ị ga-akpọrọ ka anyị mee ịchọ ka anyị mere gị ịma na asị na afịa dị na warehouse elebere ya nọ mgbe ọ bịa n'isi mbido eme gịnị elebe ya aka m bụkwa Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma agakwa nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-etu the catechist ka ọ dị izu ụka ọzọ ana masị unu ka emesịanụ